Goomenti etiti ala anyị bụ Nigeria amalitego inyocha nakwa ịgba ajụjụ ọnụ ịmara ndị ọ ga-adabara ka ha lite ụlọ n'amụma Commonwealth inye ịgụ akwụkwọ n'efu nke afọ 2024 wee ruo afọ 2025. Nke a bụ ime ka ụmụafọ obodo anyị bụ Nigeria sonye n'ụlọ a na-elite nakwa izute ogbo ha na mba ụwa. Emekọga maka na ihe lụrụ puku mmadụ 30 bụ ndị a ga-adọta n'ebe dịgasị iche iche. Nyaba amụma malitere n'afọ 1959. Imerime ndị ewere n'ọlụ na ndị enyere nyaba ịgụ akwụkwọ n'efu na-aga ha gụsịa ha nata tụnye ụtụ nke ha ọkachasị n'iso n'ụlọ akwụkwọ dị elu. Ka anyị sonyere onye ọlụ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide ka onye tọpụ anyị akụkọ ndị a. Ọ na-akpọpe ya bụ ajụjụ ọnụ n'aha ministri na-ahụ maka mmụta ka ode akwụkwọ kpụtọrọkpụ ministri ahụ Maazị David Adejo sịrị na otu ndị gụchara akwụkwọ site n'enyemaka Commonwealth na Nigeria enyela aka iwube ọtụtụ ihe pụrụ iche n'ọchịchị nke sonyere n'ebumnobi atụmatụ ahụ ịhụ na ndị lọtara ma ha gụchaa akwụkwọ mere ka e nwee mmetụta ha n'ụzọ dị iche iche maka ọdịmma nke ala Nigeria. Ọ dọrọ ndị panel ga-ahụ maka ajụjụ a aka na ntị ka ha jiri ezi nghọta mkpa ọ dị ịkwalite ezi mmụta na Nigeria na-echefughị ọtụtụ ihe ịma aka n'ihu dịrị Nigeria ma ha na-enye ndị akwụkwọ ahụ akara. Na mbụri ka Director Federal Scholarship Board Asta Ndajunwu kọwara na ịsọmpi a tara na-akpụ ebe ọtụtụ mmadụ na-etinye akwụkwọ maka ịnata nyabụ ego ọmụmụ akwụkwọ ma atụle ya na obere ohere dị itinye ndị mmadụ. Dịka o siri kwuo, n'afọ a ihe dịka mmadụ 2,000 tinyere akwụkwọ site na Electronic Application System ESA, na-asị na CSFP bụ nnọọ ọkwa nwere ugwu ebe ọ na-ekpuchi di maọbụ nwunye onye nwetara ya ma dụọ ha ka uche ha dị n'ịgụsi akwụkwọ ha ike. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.